Oziọma dịka Luke si kwuo, isi nke 3. Ma n'afọ nke 15 n'ọchịchị nke Tiberius Siza, mgbe Pontius Pilate bụ onye na-achị Judia, mgbe Herọd bụkwa tetrarch nke Galili, mgbe nwanne ya Filip bụkwa tetrarch nke ala Ituria na Tetrachonitis, mgbe Lisanias bụkwa tetrarch nke Abilini, mgbe Anas na Kaịfas bụ ndị isi nchụaja, okwu Chineke bịakwutere Jọn nwa Zekaraya n'ịkpa. O wee bịa n'ala niile dị Jọdan gburugburu, na-ekwusa mmiri Chukwu nke nchegharị, ka e wee gbaghara mmehie, dịka e deworo ya n'akwụkwọ okwu Aịzaya onye amụma, sị: olu otu onye na-eti mkpu n'ịkpa, sị, dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ okporo ụzọ ya ka ha guzozie. A ga-ekpoju ndagwurugwu ọbụla, a ga-emekwa ka ugwu ọbụla na ugwu nta ọbụla dị ala. Ebe dị mgbago ga-aghọkwa ebe guzoziri eguzozi. Ebe niile dị mkpụtamkpụ ga-abụkwa ụzọ dị larịị. Mmadụ niile ga-ahụkwa nzọpụta Chineke. Ya mere ọ sị igwe mmadụ ahụ ndị bịara ka o mee ha mmiri Chukwu: unu ụmụ nke ajọ ala, onye gosiri unu ka unu gbanarị iwe gaje bịa? Ya mere, mịanụ mkpụrụ kwesịrị nchegharị unu. Unu amalitekwala ikwu n'ime onwe unu, sị, anyị nwere Abraham na nna. N'ihi na asị m unu na Chineke pụrụ ime ka ụmụ tolitere Abraham site na nkume ndị a. Ma ọ bụ n'ugbu a na-atụkwasịkwa anyụike na mgbọrọgwụ osisi niile. Ya mere, a na-egbutu osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma, tụbakwa ya n'ime ọkụ. Igwe mmadụ ahụ wee jụọ ya, sị, ọ bụkwa gịnị kwesịrị ka anyị mee? O wee zaa sị ha, onye nwere uwe ime abụọ, ya mee onye na-enweghị ka o keta. Onye nwekwara nri, ya mee otu ahụ. Ndị ọna ụtụ bịakwara ka e mee ha mmiri Chukwu. Ha wee sị ya, onye ozizi, gịnị kwesịrị ka anyị mee? Ọ sị ha, unu apụnara mmadụ karịa ihe a kaworo unu. Ndị agha na-eje ozi jụkwara ya, sị, anyị onwe anyị kwa, gịnị kwesịrị ka anyị mee? Ọ sị ha, unu ejidela onye ọbụla n'aka ike, ebokwala onye ọbụla ebubo ụgha, ka afọ jukwa unu n'ego ọrụ unu. Mgbe ndị Juu nọ na-ele anya, mgbe mmadụ niile na-atụgharịkwa n'obi ha ihe banyere Jọn, ma eleghị anya ya onwe ya ọ bụ Kristi ahụ, Jọn zara sị ha niile, mụ onwe m na-eji mmiri mee unu mmiri Chukwu n'ezie, ma onye ka m ike na-abịa, onye m na-erughị ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Onye ahụ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri Chukwu. Onye ihe ịfụcha ọka ya dị n'aka ya, ịfụchapụ ebe nzọcha ọka ya nke ọma, na ikpokọta ọka ya n'ọba ya. Ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ igbogbo. Ya mere, o ji ọtụtụ ndụmọdụ dị iche iche zie ndị Juu ozi ọma. Ma Herọd bụ tetrarch, ebe Jọn tụrụ ya mmehie ya n'anya, bụ ihe banyere Herodias nwunye nwanne ya, na ihe banyere ajọ ihe niile Herọd mere. Ọ tụkwasịkwara nke a n'elu ihe niile, na o mechibidoro Jọn n'ụlọ mkpọrọ. Ma mgbe e mere ndị Juu niile mmiri Chukwu, o ruo mgbe e mesịkwara Yeshua mmiri Chukwu, mgbe ọ na-ekpekwa ekpere,
na e meghere eluigwe, Mmụọ Nsọ wee fedakwasị ya n'oyiyi ahụ dị ka nduru. Olu wee si n'eluigwe sị, "Gị onwe gị bụ Ọkpara m hụrụ n'anya, ihe gị dị m ezi mma." Ma Yeshua onwe ya, mgbe ọ malitere izi ihe, ọ gbara ihe dị ka afọ 10, bụrụ nwa Josef dịka e chere, nwa Heli, nwa Matat, nwa Livai, nwa Melkai, nwa Janai, nwa Josef, nwa Matatayas, nwa Emos, nwa Nehum, nwa Esli, nwa Nagai, nwa Miat, nwa Matatayas, nwa Semin, nwa Josek, nwa Joda, nwa Joanan, nwa Risa, nwa Zerubabel, nwa Shetiel, nwa Nerai, nwa Melkai, nwa Adai, nwa Kosam, nwa Elmadam, nwa La, nwa Yeshua, nwa Elieza, nwa Jorim, nwa Matat, nwa Livai, nwa Simeon, nwa Judas, nwa Josef, nwa Jonam, nwa Eliakim, nwa Melia, nwa Mena, nwa Matata, nwa Netan, nwa David, nwa Jesi, nwa Obed, nwa Boaz, nwa Salmon, nwa Nashon, nwa Aminadab, nwa Aram, nwa Anai, nwa Hezron, nwa Perez, nwa Juda, nwa Jekọb, nwa Aịzik, nwa Abraham, nwa Tera, nwa Nachọ, nwa Serug, nwa Reu, nwa Peleg, nwa Eba, nwa Shela, nwa Kainan, nwa Afaksad, nwa Shem, nwa Noa, nwa Lamek, nwa Metusela, nwa Enọk, nwa Jared, nwa Malele, nwa Kenan, nwa Enos, nwa Set, nwa Adam, nwa Chineke.